akali ibe ya n'elu ụwa ife ọdaka ebe ọ na-adị ebe ọ na-adị n'aka ọ na-adị n'udo ndakọ mmiri mana mmiri kolu na-achọlu judebe ife dị mma n'anya bụ nwanne ife dị mma n'anya gbara akwụkwọ n'onwelu ndị njikwu okwu a na ọ bụ maka ndị nọ n'ụgbọ na-agaga ụgbọ na-agaga ụgbọ na-agaga nọ wetalụ udo ụgbọ na-agaga nọ wetalụ mmeri obodo ụgbọ na-agaga n'ụlọ bụ nna ka anyị na-ekwu ụgbọ na-agaga ụgbọ na-agaga ọyịbata n'ụgbọ na-agaga iwe golie ụgbọ na-agaga bụ chukwu na ebe delu ka ndị ọma mmiri n'ọdụ ụlọ n'ụgbọ na-agaga ụgbọ na-agaga maka ndị mgbachapụ chututu bụ ụfọdụ ego lababa debe togeti n'ọnụ na fa na-eje ego ebe fa na-achọ mgbachapụ ebe fa na-achọ obelochefa ga-aba ajụjụ na-ajụ dị yonge jelebe Orisun Motos fajelebe ka ọ bụ na fajindami wee chelu nche eze oyi ịba n'ụgbọ na-agaga ịba n'ụgbọ na-agaga ifagabala yi n'onwelu ndị ya ụfabia eko fajebe n'ime ọfịa bilio ijizevasi n'ụlọ galala ọnụ na fama gwunwugwu n'ọkafa na-ekwu ego oke n'aka mmalụ ndị akpọlasị ọbụla maka ndị bi n'ime ọfịa na owepụrụ onwe ya ọnụ n'ala na asị nne na nne ya enyere ya na mata acha ezi oyi bata n'ụgbọ na-agaga ịbata n'ụgbọ na-agaga igolibe ịbata n'ụgbọ na-agaga ịṅụrịa ụgbọ na-agaga bụ nya ka m na-ekwu ụgbọ na-agaga n'ụgbọ na-agaga bụ chukwu n'ụgbọ gabala gaga bago na ọdekwepụ breki ma ncha ụgbọ na-agaga n'otebe n'ụgbọ na-agaga bụ chukwu emejelu ka ndị ọma mmiri n'ọdụ ụlọ n'ụgbọ na-agaga ụgbọ ụgbọ ndị ego na-ejelu ozi ụgbọ ndị chitalụ jesi ụgbọ ndị banki na-akwala odibo keke na pepe docha n'ụzọ na Bugatti nọ na-aga renji nọ na-aga na Ferrari na-etinye ụgbọ na-aga bụ ndị ego gbala abụ ọnụ
chizule chizuo bụ ndị nwere obi ejemọgọ n'ego dị na Labali International satellite na faneli ego n'ike mapụ na mmụọ na ndamụwo na fa nwere obi ejemọgọ ka ndị zụtete ego na-ejelozi bụ ndị chizule chizuo ọ bụ onye nde ka m na-ekwu maka fa na ọ bụ Chifu Paul Ndukwe CEO Polyc Motors Nigeria Limited odogwo ifeadị ka nwanne akụkụ ome nọzụ blekendengio ojunemogo bilio ojimotemogo na mekene ojimotemogo dịgabio ojimotemogo onye zụbụrụ na Anambra steeti ojunemogo kedelu mezilọlọ ihe ojimotemogo dịgadio akụkọ onye zụbụrụ bili akụkọ ọgụmaka ka ndị kene okpotogbo nwa Chief Patrick Nwokonkwo bilio ọnwa n'ịgadio ọnwa na-adalego mebili eziokwu nke izizi n'ọzọ ụbụrụ ọnwa na-eti chachacha na-ekele gị ọnwa bata n'ife abata n'obodo ọnwa bata n'ụgbọ na-agaga ife abata ego mebili eziokwu ọnwa na-eti eti amụ nwa ọzọ ụbụrụ ezomọgọ mmiri ọma na-edeke n'ihi ego mebili eziokwu ka ije kene odogwo Chief Sunday Anekwe-Nigadio CEO SV Anekwe Nigeria Limited Ojigwe-Nigadio Mayor of Rising Ojege mogo onye na-edekene yo ka idebeze n'ọzọpụla na agwọ ka idetu tọgbọtọgbọ nwa Chief Christopher Chukwuemeka Ojukwu ndị Igbo na-ekene gị CEO Chris Cross Nigeria Limited Cross and Danyi Onyageji Malogio Cross and Danyi n'ọzọbụlụ importer and exporter Okwefi nwebụlụ ome n'ọzọblekene miliọma na-edo na onye nwegwu n'okene kedu maka Chief Chidi Onwuka akụluọnụ n'ọzọbụlụ odogwu MC Jewelries Company na China odogwu oke nwa miliọma ekene akụluọnụ n'ọzọbụlụ ojege mogo gị na-emelu mụ n'olika akụluọnụ onye ọzọbụlụ na-ekene miliọma nwa onye na-edonu na mekene okodogwu miliọma jidebugo ọ bụ onye ka mụ na-ekwu maka ya ọ bụ Chief Dr. Ikechukwu Joshua Nwonodugo Dr. Ikechukwu Nwonodugo ọzọ Igbo ndụ na mekeneyi ọkwọ gị na-echala ụmụ Afrịka anya gwute na ka iwe zobe anyị ndụ n'ezi nna m ukwu n'Igadi Ikechi Dr. Ikechukwu Nwonodugo dogwuo nya ka anyị bụ ụmụ Igbo ji nneta aka nya chiegozi Igbo ndụ na mekeneyi ọzọ Igbo ndụ miliọma na-edo nọ na kpọyi onye nwe gwuo n'okeneyi
nna m kwuo Prince Chukwuemeka Ikebili CEO Ike Maritime Service Limited Nnanyi Gombe Nisobiri n'ofu onye na-ekwo moto n'ugo Gerika Nnanyi Gombe oke nwa kekeneyi Ezomogo Milioma Nedo na Boggy Chairman na Nedo The Unique Brothers na Mmuwo nke dị na Lagos State Nnanyi Gombe n'ụlọ ga-adịrị gị mma ofu nwanne wi na anyị jigidude ebube Nna Gombe oke na mụkwuo ofu onye na-ekwo moto dike afụ mmanụ ugo Gerika Nna Gombe Chairman na Nedo The Unique Brothers Prince Peter Chinedu ọzọpụlụ ego na Nnewi ekene gị ya na lọlọ ya lọlọ Mrs. Rita Nkesiagụ achalugo ụmụagbala ezi oriakụ ọzọpụlụ ego ambụlegwu mụjeke n'ebezie Ogbuefi mmadụ ka Innocent Obi mgbajala ndị lekene gị onye lụka apịawasịa ya azụ mgbajala nwa na ego gị n'ọkaliga amozu mgbajala nwa n'ịkaliga egwu onye bụla egwu na n'ụwa n'obusigo CEO Marco Group Nigeria Limited MD Marco Obi Continental Limited oke nwa n'isobili ọkwa gị nwe Marco Property Limited nke duzi na Lagos State Marco onye bụla ebu n'obugo oke nwa n'ịmazi sozi n'ụgbọ na-aga Marco dike Ebioma na-edekeneyi ọbatobie ọbatifadi bụtali ndị ilo ọbụtobie Marco madika n'ole taba ezeghị n'iso n'ụgbọ na-aga bụtali ndị ilo na mmụọ ka ije zute dike Chief Nnanyelugo Dogwu Chief Nnanyelugo Michael Nwasedobili Okenna Mukwu bịa CEO Nsedo Group of Company na Papa Ogbuefi Idane-Dobili Idenikaligongwa Idane-Do n'ọgadere gị mma kedu maka ezi nwanyị Obinna ya kedu maka lọlụ ụka maka Nsedobili achalugo nwanyị bili Idene-Do CEO Nsedo Group of Company Ojimote Mogo dike ezelu Mogo ka ngolie kedu maka Obinna ya kedu maka ezioliakụ gị ezi nna m ugbo ekele gị ka ide ekele Chief Chinasa Igwe Chief Chinasa na-ekele gị Chief Chinasa Igwe na-egadio ogbotogbo nwa afọ nwa n'isobili CEO Nico Messi Mpas Nigeria Limited Nico Messi onigadio udo gadilo onye chọrọ udo na ọgadili na onye chọrọ udo ogbotogbo nwa onye na-edekene iyo onye ego nwa n'isobili ebili ka idekene odogwu Chief Alex Ogugua Chief Alex Nwogugua CEO Alexi Manchester Nigeria Limited odogwu ezigbo wanụ na Trinity ezigbo wanụ ọfọlọdị bịa na Papa Lagos gị seje ezigbo odogwu ezigbo dịga ezigbo wanụ ọfọlọdị ojego
ka papa gị si eje ezigbo dogo obodo nwa bibi onye neto n'okene ezigbo na mekene kaide beze na spanda kaide sutodogwu nwanyị jide bube oke nna moche nwonya na-edekeneyi miloma na-edonomu na mekeneyi ọ bụ onye ka mụ na-ekwu maka ya ọ bụ Sachukwu nọnye Victor Nwibodogwu onye ji kochulala wee malụọ kochulala na mekeneyi Chukwu nọ ihe motos ụgbọ na-eje Kaduna ụgbọ na-eje Zaria na mekeneyi kochulala na spanda kochulala n'ọtọpa Senegadi Chukwu nọ nye moto Chukwu nọ nye moto idebe Zaria maọbụ Kaduna ụgbọ kebu gidebe kochulala na mekeneyi otomoto nwanne wijidebe ojegile moto kochulala na mekeneyi ụgbọ na-ejeje ka anyị na-ekwu ụgbọ na-ejeje ka anyị na-ekwu ndụmọdụ na-enye onye ọbụla n'elu ụwa maka na ibe ọma dị eweta onwe ya onye ọbụla dogbaba mbọ onye ọbụla tinye aka n'ọlụlụsọlụ ike ịbata n'ụgbọ na gaga maka na ezigbo ego na-esi ofe dị mma